Gọọmenti Anambra Steeti amalitego ọzụzụ bụ nke a na-enye ndị ndu nakwa ndị isi n'ụlọ akwụkwọ kọleji ndị akpọrọ senior prefects na Anambra Steeti. Ya bụ amụma were ọnọdụ na Christ the King College CKC Onitsha. Ọ bụ njikọ aka ndị Post Primary School Service Commission PPSSCs nakwa Anambra State Universal Basic Education Board ASUBEB bụ ndị jikọrọ aka ọnụ inye ya bụ ọzụzụ. Emere ka amata na ọ bụ iji wee hazie usoro nakwa ọnọdụ kụziere ụmụ akwụkwọ ọtụtụ ihe dịgasị iche iche ha ga-eji wee bụrụ ndị ndu. Queen Anigbo n'ebe a ma wetere anyị ozi aka isere Queen. Ọ na-agbape nkụzi ahụ onye isi PPSSC ọkammụta Nkechi Ikedugu kọwara na onye na-achịkọta ụmụ akwụkwọ bụ onye akpachapụrụ anya wee họpụta nke nwekwara agwa dị iche iche nwekwa ọlụ dị iche iche wee kọwakwa njirimara ezi onye ndu. Ọkammụta Ikedugu kọwara ihe gbasara mmadụ ibe isi wee kwuo na ihe kachasị mkpa na mmadụ ịchịkwa ụmụ akwụkwọ bụ ka ọ na-enwe mmekọrịta n'etiti ya na ụmụ akwụkwọ dịka ndị enyi ya na-ewetakwa udo na nchịkọta n'ụlọ akwụkwọ ahụ. O kelekwara Gọvanọ Chukwuma Soludo nke o kwuru na site na mbido ọchịchị ya tinyere uchu gbasara ịgụ akwụkwọ na Anambra Steeti wee kelekwa ọkammụta Ngozi Chumude nke bụ kọmishọna na-ahụ maka mmụta na Anambra na mbọ niile ọ na-agba gbasara agụmagụ na Anambra Steeti. N'okwu ya, onye ji ọkwa executive chairman nke ASUBEB Dr. Vera Nwadinobi kwuru na nkụzi gbasara ibu isi bụ ihe dị mkpa ka e wee nwee ike wee kụziere ụmụ akwụkwọ otu ha ga-esi wee na-achịkọta onwe ha n'ụlọ akwụkwọ wee kwuo na ọ ga-enyekwara ha aka ibu isi. Onye isi ụlọ akwụkwọ Christ the King College Onitsha bụ Dọkịta Arize Okafọ n'okwu nnabata ya gwara ndị ahụ arọpụtara dịka ndị isi ụmụ akwụkwọ ka ha ghara iwere ntụkwasị obi etinye n'ime ha mee ihe efu. Onye jikwa n'ọkwa Zonal Director nke agụmakwụkwọ nke PPSSC Onitsha Zone bụ Lady Josephine Igbanusi mgbe ọ na-enye nkụzi ya kọwara na mmadụ ịbụ ezi onye ndu echi na onye a kwesịrị ibido taa bụrụ ezi onye na-eso eso. N'okwu nkụzi ya, onye ji ọkwa Registrar nke Archbishop Charles Henry College of Health Sciences and Technology Mkpọ Dr. Christian Iluno mgbe ọ na-ekwu okwu n'ihe gbasara ọchịchị nke na-eweta ezi mgbanwe lụtụrụ aka na ọgbakọ nkụzi maka ọchịchị bụ ihe achịkọbara ka e wee hụ na agbanwere ajọ ọchịchị nke dị n'obodo Naijiria. Mgbe ha na-aza ajụjụ ọnụ, ụfọdụ ndị ahụ nyere ọzụzụ bụ Chidiogo Ojukwu na Chinemerem Eze Ifeọma kwere nkwa na ha ga-etinye ihe niile ha mụtara n'ọlụ n'ọchịchị ha na-achị ụmụ akwụkwọ ibe ha. Ndị ọzọ kwugasịrị okwu na mmemme ahụ bụ Dr. Cordelia Okonkwo nke bụ onye isi ụlọ akwụkwọ New Era Girls Secondary School Onitsha na Oriakụ Ndidi Ofegbu na Oriakụ Nneka Obianwụ na Oriakụ Ngozi Mmụọ Queen Anigbo. Akụkọ ụwa ABS.